Hey! Ife siri ike. Ife siri ike. Onye ka ya akọrọ? Onye ka ya akọrọ na ife siri ike? Enwe onye a ga-akọrọ. Gee ntị, nye mmadụ ego. Nye mmadụ ego. Were ha mmadụ nye mmadụ. Onye ha adịrị appreciative. Kịta ife siri ike. Nwanne narị onye ahụ ego aha. Ifuru ego ahụ nyere onye aha. Narị onye ahụ ego aha. Dọla na bụ 15. Kike obi. Were 100k. Nye mmadụ. Si a were tinye na business. Si a were na-eri nri. Si a were na-eme nka na-eme nke ọzọ. Onye ahụ aka obi. Feel na n'ikwesịrị imere ihe mmụọ. Ịghọtago? Jọsụ. Narị onye ahụ ego ebe ahụ ozugbo aha. Si ya na aka gbaa mbọ. Kpata ego ahụ n'aka ya. Ife siri ike nwanne. Ndị mmadụ na-ata afụfụ. Obodo adịrọ mma. Enweghị na-enye ibe. Enweghị na-enye ibe. People are suffering. Mmadụ ka obi nye gị ego si gị wee mee nke nke ọzọ. Gị last mind gị na-asị na o kwesịrị imele gị mmụọ. Ị gbara ya mbọ. Enwere gị kpara ya. Enwere gị kpara ya. Nigeria adịrọ mma. Everybody na-ata afụfụ. Gaa na hospital. Gaa na prison. Gaa na street. Everybody na-ata afụfụ. Kịta ga na-abụ ego ya bụ mmadụ nye gị ego. Gị mepee ọnụ. Na-asị onye ahụ na o kwesịrị inye gị mmụọ. That na give feel entitled to the person's money. Kịta abụ ego ya bụ mmadụ nye gị $1. Ị na-awụli elu. Uplift your elephant umbrella. Ife a na-ekwu na mpa gị na mma gị ama ngwa gị ya. Mmadụ nye gị ego. Be appreciative. Be grateful. Ndị obodo adịrọ mma. Obodo adịrọ mma. Daa $1 ife na opere mpe. Enwe ndị ga-agba enye ya. Enye ha dị $1. They will use it to do many things. Asị ka onye chiri ya zere. Uche ga-adị ya. Ego. Be appreciative and be grateful. N'obodo adịrọ mma. Daalụnụ.